na nwoke ya na ya na-abọ bi kpọtali obodo oyibo na nwanne ya nwoke nke bụ nke diọkpala nọkwa obodo oyibo ya na famili so ya na di wee bili na ife amụọlụ this man bụ ụmụ na-anọ nwoke na-abọ na nwaanyị na-abọ ndị a na-alụ obele ọlụ mana ọlụ di na-alụ ka ọlụ ya ugboro na-abọ dị ụtọ na ụmụaka buru ibu ịghọta kịta ya na-alụ part time wee nwee ike na-ete ekike arọfụ ụmụaka ọ sị bụ na o nwere particular amount di na-enye every month ya ji ete ekike of grocery ihe nna nkewa ife ọbụla enidi n'ụlọ plus okenye ga-etinye ọ sị m ka agbaala anyị atụ is like na di na-enye bie 100 naira anọgidezi obido nyebie 7 a na-ekwu ọgbalata na 6 ya wee na-asị ya na ego ị na-enye anyị ada ezuzikwenu ndị alaikere ihe anyị na-eme ọgba nkịtị kedu ife iji ego eme ọ sị ya na ya nwere parents na ya na-enyelu parents ya aka kedu ife omini ya wee sị ya na ọ bụrụ sọsọ gị ka your parents mụta besides ndị amaalụ datina na unu niile na-atụkọ ego na-enye mama unu na papa unu faji take care of themselves na Naija kedu ife imini kwenu na ego ị na-enye m ada ezuru m ọ sị na di ya chọọ dị mma ya wee kpọọ nwanne ya nwoke wee gwaba nwanne ya nwoke wee sị na fa etinyere ego n'ego fa na-ese ndị na village na ole fa na-ese ndị bụ before bịa ka fa ka na-ese ndị luo tata ya wee jee nwanne ya nwoke sị ọ na-alụ ụlọ na village ọ sị na ọ da-alụ o ka ekwe n'ife bụ nsogbu na enwere ike ịma ya wee sị nwanne ya nwoke biko ọzọ kịta anụnwa asị na ọfịọ na ya achụpụkwa di ya n'ụlọ ya gwakwu ya ka ọ na-eweta oke ga-ezulufe na ọ bụ na ọ gbanweta oke ga-ezulufe na eji nwayọọ hapụ ya jekwube gọọmenti ka fanyebeli aka wee sọpọtụ bụ ụmụaka o nwanne ya nwoke wee kpọọ anya wee gwasị anya dịka asịkwa ọ na-akọ ihe ọ na-akọ ọ sị m nne ya marakwa na ọ na-achụ nwaanyị ahụ na ya na-akwa suspect ya kama na ya na-achọ ka find ya out ife na-eri ego die o ji nọkọtazie kwụsịzie ya ego ọ na-enye bi ọ na-etilie na akaụntụ every month o bidozie kọtụ gị from $100 to $60 atọ ka m na-agbakwa o ya na-achọ ya fụrụ ọ sị m this man ihe a na-ewutie ya bido na-eshi ọnwụ na-aga eze ịmago onu maka ọdọ ezu unu ma how expensive obodo oyibo do even na okenye na-ewepụta ya na-enye ndị befa ya na-ewepụta nwuzikwa enye ndị befa maka na gịnị mere na ọdọ ezuzilie ya na-enye ya nsogbu o jesie nata ya na-agwụ ya na-asị ya na ya chọrọ ịgba ife na-eli ego gị instead ego gị ga-alịba ọgbalata ndị wonde enye jekwuwe nwanne nwoke besieri akwa nwanne nwoke nye some money ya wee nata tikwe na nkie si a na o nwere ike ọ na-aga through a face ịmagonu ya nyetu a chance ya wee welu the money wee nata ya dụsị a nnọọ happy relax zia maka na nwanne nwoke si ya na-agịzị ya na ya ga-eji aka ya find ya out ife bụ nsogbu ya ọsị m nna ọkwa ahụ ya gbazi anya nkịtị gbuoluo one day kpọị n'ọnụ ụzọ ya emepe ọnụ ụzọ bụrụ nwa agbọghọbịa ya wee nebie si a kedu onye ọ na-achọ ọkpa afa die ya wee si ya na di ọmalụ na ị ga-achọta ya ọ sị ya mba ya wee si ya kedu ife ị na-achọkwalụ na ya ọ sị ya na ọ tụbalị ya ime na ya bịa ka ya wele ego ya ga-eji wee jee ụlọọgwụ ya na ego nni ya ga-eli ya sị ya ọ sị ya wee sị anya bata ọbata nye enyi oche ọnọla ala nye ekpotelie biskiti na chinchem ya ga-edobelie n'elu tebụl wee jụbịa wee sị ya na mgbe gị na di m na-akwụ ụgwọ gị na ọ ga-anụ gị ọ sị ya wee sị ya ọ na ịmara na nwoke nwere ike ịnụ nwaanyị ọzọ ole si ma ya na nke ya na ya na-abụ bịa gbasara ọ sị ya yes na ya malụ na ọ sị na gị na ya na-abụ ga-agbasa very soon ya wee sị oke gị cheli ya na ọ ga-abata ọ sị m ya wee gbu ya nkịtị na-emekwa ihe a na-eme mana ya na-aga ili anya kedu imagine the God o nwelụ ịbata bie mana ịmagonu ndị ọcha ha they don't care they don't hide their feelings ha chọrọkwa ịma isi ala ha asị gị nwa mere onwe gị oh yes maka na ife ahụ ịgwa ha ka ha believe na ya ọ sị m nne na o chegidekwa die na ihe o chelu die bụ almost 3 hours die wee bata n'anya fụ ya kụja okwu odokwu ọ gaa straight to the room baa na room feje nọrọ ana oghere this girl ọnụ adịkọ bata ka the girl si ya good afternoon
I am here to nkewa ọ na-akọ dị gaanyị na-egbogo ka ọ na-akụ ya ka die na-aga ọ na-edi anya ọtọ na ọdị atọ na okwu odokwu until na rumie pịa ụmụ ya na-abọjebe skuulu bata o wee si ya diọkpala ya wee na-anya wee fu this girl wee si ya mommy who is this ya wee si ya no guest papia na ọ bụrụ nke nyanwa o wee si ya I know but I still want to know is it daddy's friend ya wee si anya gbago n'elu ka o je jụọ papia this boy wee gbalụ kpara gbagolo n'elu wee si daddy ya na-ege ntị because onu nwa ya dolad ọ sị ya daddy somebody is waiting for you who is she daddy nye sị ya go ya nụ ka ọ sị ya go the child wee gbalatakwa na fight niile nọ ebe afọ na-echi ọ sị m nne na die nọ na rumie for 2 hours this man agbalatara anị still this girl nọlụ na-echi Chai! After 2 hours plus, die wee gbalata ada. We say, leave my house. Ihe a ihe izizi okwu. Leave my house. The girl wee na-eweta ọnụ kwa okwu say, you have no right to come to my house without telling me. Get out. The girl wee say, I've been calling you. I called you over and over. You did not pick my call. I decided to come and see you. To be honest, I need money. I need money for my feeding, for the antenatal. I say, okay, I will come and see you. I will call you on the phone, but for now, leave my house. The girl wee turn o wee pụọ. Osimudi wee turn o wee gbagokwe na room wee janọlụ. Nye sisie nni abalị that day. Serve oke asị serve. Nni afọrọ die nya wezie nwa ya nke diọkpala sị aje kpọọ papa ha ka ha bịa rie nni. O wee gbalọsọ wee luo kpọọ papa ha. Ya bịa ka fa lie nni papa ya sị anya je libe ni a na-abịa dịka gbalata libele onwe ni fa libe nni lisie ni afọrọ die na die soro holi nni o. Ya wee gbago na room ka lisigolu nni. Ozugbo nya na-abata na room nke asa arụ abalị wee jee dinele ana die sekpulu ana yọbịa ni adụ sorry ni amelụ nke nna ni amelụ nke nna ya wee sị ya no wonder na kịta ka afụlụ ebe ego gị na ana so na ikele ego ị na-enye m almost ụzọ na-abọ wee na-enye your side chicken right it's not like I don't know na-ajụ gị si na o nwere ife menụ nọ oni na-akpata ka ị na-enye anyị kedu ife ị na-ayọlụ m biko ya wee sị ọkwa ịfụ mma emesie gị ife n'obodo Ifunanya na a ga-emesie gị ife n'obodo Ifunanya n'iche na ịdị smart ọ sị m ọ na-ahụ ya ya wee sị ya na this girl na ama anụ ya anụ ya biko na o nwere ife megide ke anụ ya na a ga-akwụbịa child support ma ọ bụrụ na ọ mụọ nwa na ama anụ ya biko ya gbaghalị ya na adụ sorry ya wee sị ya na ọ bụrụ that girl ka ị ga-akwụ child support na nke a ama mel na ọnya nwa bụ nwunye gị ka ị ga-akwụ child support